Chief Dr. EJI Ejike Jonathan Iwu ọwọ n'Igbo ndị Igbo ewe ọwụ Dr. Leda Bondo ụwa tụrụ ọnụ ewe ndị ladị ụtọ dị Chief Dr. EJI ewe Dr. n'Igbo maka Dr. Amanze Ikwu igwe ndị Igbo na Plymouth na UK nwafọ Mbaise ọ bụ onye berede ngwuru n'ụmụnna atọ Autonomous Community igwe ndị Igbo na Plymouth ọ bụ igwe ndị Igbo na Plymouth na ndị ọcha igwe ndị Igbo na Plymouth igwe ndị Igbo na UK igwe ndị Igbo na Plymouth eze kwesịrị Amanze igwe ndị Igbo na Plymouth anụ gaga bi gwakọtete Dr. Amanze Ikwu Igbo owu Igbo chiele geze igwe ndị Igbo na Plymouth Abraham Egeze iwe lete ndị Igbo igwe ndị Igbo na Plymouth okwu dara n'ụmụ Igbo na ndị ọcha Dr. Amanze ya bịa zọchie ya okwu igwe ndị Igbo na Plymouth igwe ndị Igbo na Plymouth eze kwesịrị Amanze unu mana ọ bụghị konja ka mmadụ ji abụ ọgaranya Dr. Amanze Ikwu anụ gaga bi nwoke tete okirikiri ka na-agba ukwu ose adịghị arị ukwu ose elu sọsọ onye uchu na-ejegbu onye eze onye gwọrọ ọgwụ daa ogbenye na-eji amata onye gwọrọ ọgwụ bụ ọgaranya ọgaranya maka mma ọgaranya maka mma n'elu ụwa ịbụ na ọgaranya anụ gaga bi nwoke tete Igbo owu Igbo jiri wee kwekọta si abachụwa ime Igbo ya chụwa Chiweze Chika ụmụ Igbo ndị nọ n'obodo oyibo ndị si n'aka Amanze Ikwu ndị ọkpọ gara obodo oyibo ancha niile jiri karịa 50 o so na ndị mepere the Scholarship Foundation ihe na-eje nyere obodo aka AIEN ndị otiri City Light ha Dr. Amanze Ikwu
ọ bụ ife ọ bụ dọkịta na ndị ọcha consultant cardiologist akwụkwọ nwere n'iji ịrụ ọrụ na Canada, Britain, USA nakwa na Nigeria maka ndị rịara ọrịa obi ọwụ consultant cardiologist ndị Britain achịliarị aka elu igwe kọwesịrị within the hollow ha si gị chiwa anyị ebi ha si gị chiwa eze chika consultant cardiologist ọnụ Igbo ndị Igbo na anya abịagokwanụ eze kwesịrị amaze kembụ igwe ndị Igbo na Plymouth achafụ m ntị ma nwụdani unu mara isi na-ebu ogidi na-ajụ ajọ mmụọ Honorable Architect Chuks Ikwuchukwu Irekweme Ogirisi Mbaise ọ bụ nwanne gị ọ na-abụ ewuru nkata nwụda arụsị esi na ya bụ nkata malie dilapidated secondary schools na primary schools ndị ejiri ego ya rụọ iji azụ eze azọ eze kwesịrị nke mbụ philanthropist leje mere ndị ogbenye bịa igwe amanze ikwu obodo juru ife ha ji wee dị ebube He believes in human development. He believes in human investment. A philanthropist of one village. Igwe ndị Igbo na Plymouth. Kedu maka Lọlọ Amarachi ikwu achara ugo nwanyị ọma odozi akụ die oriakụ nwanyị Lọlọ Amarachi ikwu ogele nwanyị ọma nnọọ Lọlọ Amarachi ikwu Chukwu gọziri enye ya ụma nnọọ ọ bịara mụọ triplet otu mgbe anyị na-ekwu maka Dr. Amanze Ikwu eze kwesịrị Amanze kembụ igwe ndị Igbo na Plymouth igwe ndị Igbo na Plymouth igwe ndị Igbo na ndị ọcha igwe ndị Igbo na UK igwe ndị Igbo na Plymouth ọgazi amaka ama n'elu ụwa o igwe ndị Igbo na Plymouth adịghị eji ọgazi agọrọ mmụọ igwe ndị Igbo na Plymouth nwoke tinyere street light ebe niile ndị ọkpọgara obodo oyibo ha karịsịrị akarịsị chimere ga eze ọ mara n'ihe iji dị ebube akịdị ama oke ala o ya zụrụ ala jewe n'ọrụ onye ọzọ
mere ndị dere akwụkwọ nsọ ji wee karịa. Ofu onye nwere isi iri, John isi ise, Peter isi itoolu. Asị gị gụọ Matu isi asatọ, isi onye na ofu onye. Nkete keji gbagbo dike, ibe onye na-eme keji malụ ya. Ọ na Igbo ndị Igbo n'anya dagokwanụ. Okwu duru ụmụ Igbo na ndị ọcha, ọsọ nye okwu dị otu ohi ya nyụ gbamgbam. Ndị nọ na Plymouth ji jikọ dụọ alụsị, si gị chiwa anyị ebi ebi. Ụbọchị amụrụ dike ka amụrụ ibe ya. Dim elugburu n'ikwu nna amụrụ ya wa Maazị Ikwu dike omere ọha egbughoro ụzọ nke mbụ na mkpụrụ nweke ogbughoro ụzọ. Ọwa egwu eji mere ndị ọgịlịga ụmụ kpara kụla mgba. Kedu maka Ugochi Ikwu Chief Ụkwachi n'aka ụkọ ọwụdị nwanne gị ọ na-abụ ewuru nkata nwụdo arụsị. Arụsị esi na ya bụ nkata malie nwụrụ n'ụsọ onye eze Chika iji azụ eze azọ. Si na onye eze Chika do Chief Dr. EJI Ejike Jonathan Iwu Igirigi ọwọ n'Igbo ndị Igbo ewe Igirigi ọwụ Dr. Leda Gwondo ụwa rụrụ ọnụ ewe ndela dị ụtọ dị. Chief Dr. EJI ewe Dr. n'Igbo 080 30410920 Chief Dr. EJI Ejike Jonathan Iwu ọnụ Igbo ndị Igbo gburugburu.